anyị ga-enye goolu nye goolu yekwasa. Hey! Onye akpara ọ pụọ n'ụzọ, ghọtago? Our boot is ready. Tomorrow aga m enye goolu gha. Hey! Let me size my boots. I'm just seeing what is going to happen tomorrow. I just now now. Hey, wait. Okay, easy tomorrow. Messi in the field. Here wokwu eji akpa bọọlụ. Onye m nwetara na 18 aga m agba ya gha. Ewe. Ikono. Ndị nwe boot egidekwule m. Ewe. Tomorrow daddy. Hey. Ọ ga-adị behu de tomorrow onye nwere na field. Anyị ga-enye goolu ya. Ịghọtago. Hey! Take me out now. N'elu m anya. Ọ ga-adị behu gị echi. Anyị ga-enye goolu yekwasa. Hey! Tomorrow ga-adị behu gị. Let me not talk too much. I will give feedback how it happened because I trust myself.